Yeah, so my people, we don't come again today. This is IPOB Media, the place where we bring you the good news of Biafra. Yes, this is the only channel where you get the latest legit news, information, updates, trends, happenings, events, and everything you need to know about Biafra and our struggle for freedom. Yes, in case you are new to this channel, do well to subscribe, click on the notification button so you don't get to miss out on interesting videos like this. And don't forget to share on all your social media handles so that fellow Biafran brothers and sisters will get to know what is going on. And we encourage you to share your thoughts in the comment section and let us know what you think about this video. Drop your opinions and I'll be right there replying to all of your comments. And give this video a thumbs up as well. Also, my people, our very own brother Osuofia has come out to talk about, Biafra, right? Why the agitation of Biafra? Why are we doing what we are doing? I want you to hear from Osuofia himself and, pen down your, thoughts in the comment section. And I'll be right back. Even Biafra no abo mmebu vive bataria. Onwere onye aka ekutebe okwu Biafra ma ọ bụ na ọ bụrụ mmegbu. Anyị nụchara agha. Nụsị agha na chita azụ. Otu a Nigeria ife nnọkọta anyị nọkọtara na Nigeria nwa ma omenala dị iche iche ma ụka ndị na-eje dị iche iche na-enye anyị ezigbo onyinye n'iru ndị mba ụwa. Mana mmanji maka ya wee sị anyị nọziala etelu ugbo etelu mmanụ ọ bụ imi ọ bụ ụkwara gonọla ebe ị nọ onwe ka ya atụ emegbube gị ịgwa ikwuo mbọ kwuo ebo kwuo atọ ọ bụ na emerebe na ahụ isi biko na kama ya ka ị nọ ọla onwe gị ya na ife anyị na azụ ọ bụ na taa ka bụ gboo ikpokọta anyị ọnụ ife a na-asị ka a hazie enidere nhazi restructure. Onwego nke Jonathan Fambelo nya bụ nke ikpeazụ mana onwego nke emebere ma mgbe Obasanjo erika ọ na-abụ emecha anya atụghị ya n'azụ emecha anya atụghị ya n'azụ. Kedu ndị na-achọrọ ka anyị bikọ ọnụ si weta ife a ewetacha ife a niile edelu na kọmiti esetelu atụnebie tụnechenya ife dị na ya bụ ọ bụgodu na ụmụnna na ife na-eme ụdị anyị kwute ka anyị esi wee kee azụ n'ụwa na azụ a na onu anụ na onye mere nke a ata onu anụ onye mere nke a ya ata nkwana ya onye ọbụla amalụ nke ya mana nke ịpụta azụ mba na o nwere ife anyị ekwu maka na ife ngwalụ mme nya na ana m adọ ndị na-achị anyị achị aka na ntị maka ife a na-eku mụ na onwe m alọgwọ nri ya ife a na-eku o nwere onye ya gbanarị ya okue ka ọ ya esi wee ku onye asị na anọ n'enu ifu ka egbuorie n'ana osisi ahụ nọ n'enu ada asị egbebelu ugobelu nke si ibi na ebe nkụkwa ya mụnwa sikwa egbebelu ugobelu nke si ibi ebe na osisi ọ nọ na ya daa ọfụ ka o si ada efebe ebeghị ebe ya na mmegbu bụ ife kpatara eji zọba Biafra. Onye nụrụ agha onye fụrụ agha amansị ka ejekwa n'ụba agha ọzọ mana nwe ka anyị esi megbu kete sisa ha nụchara agha enwetala reconstruction, reconciliation and rehabilitation fit oke nwere nke m fụrụ ife niile dakpọrọ oge anyị kapere mpe tupu anụba agha emebichiri n'agha onwere nke anyị ka si oke na-emekwa onwere nke emekwara onwere onye ga na ife niile a na-ewo n'ọrụ ndị n'isi nche obodo Nigeria onwere onye Igbo na ya nya na-akpazi ka anyị esi wee chee Nigeria ndị Igbo anyị afụ ndị Igbo ọ bụrụ nke nwa na ebe anyị asị na ife a bụ mmegbu ọnụ ya elughị n'okwu na ụmụnna onye ọbụla na-ekwu okwu onwere onye anyị asị taa kpuchi ọnụ nya ọ bụ na fa efere aka n'anya o nwere ndị nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Nigeria ụfọdụ ndị a nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Nigeria nọ n'ini anya mmiri ya agbafa ma ụfọdụ ndị a na-ava asị na ya akwatu Nigeria onye ọbụla ndebere onwe ọ bụrụ fa nwa kwakọrọ Nigeria ọnụ
eziokwu na aya asị na o nwere ka esi wee weta nnu na mmiri na mmanụ kpọkọ ya ọnụ mana afọ mmiri na mmanụ abịago nọkọ ọnụ ọbaba ulu nya na ife o tere aka alụbala apịkwabala ofu onye nọkọta kịta ọsị mba na ihe kwọrọzi na ihe etisa anya ọ bụrụ na ndị a fibere Naijiria gbafa nkịtị fameve ava na-eme ọ ya dị Naijiria njọ n'uche nke m bụ na ụbọchị kadị fi mekwata ife a na-akwado mmiri a na-akwado izu ọ bụrụ na akpọkọ dị anyị bịa ka anyị gbaa izu ka ama ka anyị esi wee mee ife a ma na anyị azọta ya mana fasị na oluo nke asị ka achaa nsị gị onye ọbụla nataba o nwere ife ikwutela a na-ajụ ajụjụ ịjụrụ akụlue ụlọ ọ dị nka ndị Igbo amatabago ife akụlue ụlọ maka agha nke izizi emekafa ife onye nataja ife na o nwere ebe ya anọ nwere ebe ya onye nke lụrụ nwa obere ụlọ onye ọbụla na-azọ ebịa dịka be mmadụ adịka refugee camp bụ ndị si esi nata mana ọ dị nke Igbo emeghebekwa anya obere ebe ọ gbasara ịlụ ụlọ mana Igbo na-eje mba ndị afọ Igbo gụrụ ya Igbo na-eje mba ọ ife eji mara Igbo omenụkọ mere ya mgbe nke ya anyị na-azụ afịa anyị na-eje mba nya onye si maka na anyị na-eje mba bara mba uru mba ọbụla enwere ndị nwe obodo ọbụla enwere ndị nwe obodo nwe ndị na-agba obodo a mmiri ndị na-agba obodo a mmiri agbara ya mmiri obodo ahụ eto Igbo so na ndị na-agba obodo mmiri maka fa na-eje mba na-emepe mba na-enwetakwa uru na mba mana akụlue ọnọdụ mma ma ọ bụ na ekwuterie ife mee bụ na abịa n'iru agụ nwe ka anyị eti dim ịgbapụ azụ ke nkwụcha ndị ya nata bụ ịbịa ke nkwụcha ka amara ma onwe ife anyị ekwute na ya ọ bụ ya na ebugo na ọlụbe nna gị ya na onye natalụ ara m atị ụta onye nọla ebe a ara m atị ụta maka ike kwafa ọ bụrụ na ọ na-ege ntị ka amara m nwe ka ọ ga-esi wee m fịọnata mana ọ na-adaka iberi ife anyị nwa luwe nwe ka ọ ga-esi luruo ọ bụrụ na ị natara agha eribido gị ọ maka ife gbasara ịzụ afịa mara Igbo arụ na mba ụwa niile ịzụ afịa mara anyị arụ onye zụkata afịa wee ebe o wugoro ọnọdụ were ka obodo ya ịpụtasị ya apụba ọ na-afịa arụ ịrapụ iji gwa gị eziokwu mana akwa ndụ ka akwa ọnwụ ọ bụrụ na ị gee ntị fụ na o nwere ka mmiri a si eru ọ kaghị mma na ị natara be nna gị kee nkwụcha ọ bụrụ na asị ka acha asị ka ebikọ ihe gbasara kamgbe ọ dịka gasị na ndị Igbo onye ọ ga-abụ ndị ka nọ n'ọgụgụ ha ntị mepụta onye dịka Nnamdi Kanu afụzie na anyị nwere onye Igbo enwezi a na-ekwu gbapụcha eziokwu uche nke iwu egwu ya bụ nwa amadi ego si nkịta ọdụkọ a ga-eji ụmụ ya ife mere na nke Nnamdi Kanu bụ na ife o bidoro eziokwu na Igbo niile akwadoro ya mana ọ ka mma na imere ụṅara ka mma na ịkara ọnwụ ị na-aghọta ụṅara ọ na-eme ife dịziela anyị kịta bụ ndị Igbo ma ndị ọha na eze ma ndị otu Igbo ọbụla ma ndị katara arụ na Igbo na omenala Igbo ịbịa jikọ ọnụ sị ịbịa n'obodo ọbụla enwe ndị na-eje agha nwee ndị na-akpa agha ọ ndị a na-akpa maka agha ya ezipụ gị jebe agha ụmụ okorobịa ka a na-ezipụ je agha kịta anyị erugo ọnọdụ ịsịva bịa Nnamdi bịa ndị nke bịa n'anya afụgo na ife anụ na-azọ unu etigbo nya bụ ogene anụghị ụdị ya n'ezie ka anyị esi wee mie anabatara m ife onye isi anyị kwuru nwee mgbe o kwuru okwu si na ife kpatara ejiro wee n'ebe anya bụ na eche na
ikekwafu na ndị na-achị achị ya si biko ka a hazie Naijiria mana nwe ka o si dabazi ya anya sị ya na adịkwa ka ife ya na-azọ na dịkwa ka akwadolu gị mana aka ya hazie akpọkọ Igbo ndị na-ekwu na Igbo ekwuo ka anyị esi wee mee ma ọ bụla na ife a agaba otu anyị si afụ ya ebe ọ bụ na-erute na nzọgburuta na ntụgburuta ebe a na-azọ ihe na anya ma nnọta ụkwa uche nke dịka anyị tinyekwuru ọnụ ugbu a anyị afụna na Igbo ka nwere ike ikwuo n'otu onye abalị na emume gara aga mgbe ekwuru onye ọbụla n'oge ụwa niile ọ gbara agharị etu hapụ ihe gbasara ịzụ ahịa na ịkpata ego uche nke ọ bụrụ na-eme ya bụ ihe n'ugbo si ngwa si na tawa eji tụgiri m ama ịyọgịrị m mgbe a nụrụ agha a sị anyị echenwukwe ndị a ifeda agha iberedu isobe iberedu onye na-asị na anya ama nnụ ọ ya afịa arụ n'izizi ife mbido ọbụla na-afịa arụ ọ ya afịa anya arụ ịnọkọ n'izizi a ba ya ndọrọ mana ọmanlụ ka ife na-eme kịta na-eme ndị Igbo kịta o nwere ife ọ ya aba ifu ka Igbo si ejikọ ọnụ akpa izu ejebe nyabaga anyị mabụ na anyị emeta ogbunigwe mana kịta anyị amagoro na onwe ife Igbo ya emenwu na anyị anọnwụ ma ọ bụrụ na olue mgbe ife na-agba Igbo anya saa Igbo anya saa o nwere ndị na-eji maka ife anyị akpata tata lee omenala valee na nnafa nafa na-azọ isi nafa na-azọ nke a nafa na ụjọ Igbo bịa jikọọ ọnụ mara ife anyị eme anyị sị na anyị eje agha ọ na anyị eje iti egwu ọ na anyị eje iti ọkpọ anyị amalụ ụzọ anyị esi wee je onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe anyị gara kpatakpa onye ọbụla na-ada n'ụzọ mana anyị bịa Igbo bịa chịkọọ ọnụ kịta Igbo anya saa fa jikọọ ọnụ mara ife anyị eme ma ọ bụrụ na enwere ife a na-akpọ first plan second plan ịghọtagwo ya na ọ bụrụ na Igbo ya bịa jikọ nwa ọnụ rapụke na ndọrọ ndọrọ dị na ya onye a bụ nwanne m onye a bụ nke na jikọ ọnụ anyị kpa ife anyị eme na anyị afụgo ife bịara na ọ bịara ọ bụrụ anyị mere ife bịara nenu ka anyị esi wee sie ma ọ bịa ma ọ bụrụ na anyị nwanesia ka a chọọ udo ọ bụrụ na ọ dọrọ anyị asịfe oke ka anyị nọrọba anyị n'udokwa nke nna chọrọ bụ tigbuo zọgbuo ọ ya dị njọ ndị obodo na-akpọ violence ife niile anyị na-eme ka anyị were udo a na-eme ya n'udo eziokwu na onwe mgbe anyị abịa were udo bịa ndị uwe ojii na ndị niile nọ na nche Naijiria ewere egbe gbaba ndị be anyị o wute m ana ọ na-ewute m ruo echi na ọ ya bụ na anyị sị ka anyị kpaa ife n'udo mee ife n'udo achịrị egbe so anyị ọ ife a niile kpatara eji wee nwee na aka na-azọ Biafra ọ bụrụ na ọ bụrụ anya mafụ Biafra Naijiria dị n'udo Biafra na enwere ebe na-akpọ ndị ọchọ pasenja nọ na politiks na-achọ ebe ahụ afụ ndị afịa ebe ọ dabata ha n'alụ wee zelu ịbalụ APC ịnọ PDP ịnọ pati ọbụla ịnọ na ya ife anyị chọrọ bụ kwụọ aka ma ebe ya eme ka Naijiria na-aga n'iru ịbụrụ onye Igbo ma ebe ya eme ka ndị bunu na-aga n'iru n'ime Naijiria mana ọ bụrụ na ọ bụ na o nwee ife tụkụtara ndị bunu ịgbarapụfa chọba ebe oghere eghe o nwere ebe oghere solusie nya isicha anya mmadụ niile erie ya na obi adịrọ m mma na ndị be anyị na-abụ oke ọchịchọ anyị na-eme anyị dịka a gasị na fasị mba ekwukwa na ka ya wee ọnọdụ ya anụnwa ka ya wee hazie ọnọdụ ya ọfụma hazieri ụmụ ya hazieri ụmụ ya ọ bụrụ ka esi eme nya anya saa fa na onwe fa maka mgbe anyị eri elele dị na ya thank you daalụ fa na-achụzi nta na bank bọsị nta achụọ na bank ọdụ mmadụ alụrị nne. Yes, my people, you've heard from our brother Osuofia
What do you think about what he said? Yes, marginalization caused the agitation, and we are producing most of the resources in the country, yet all this nonsense going on. Just share your thoughts in the comment section. Tell us what you think. I will be replying to every of your comments. Okay, if you've not subscribed to this channel, please to subscribe. Click on the notification bell so you don't get to miss out on any of our videos, and share on all your social media platforms so that this video goes gets into the right people, right fellow Biafran brothers and sisters. Thank you very much as you do so. Bye for now.